no n'iso na channel a na-akpọ Food to Relish aka rie nri gị ka ọ tọọ gị ụtọ. Tata Agnes line groundnuts ihe ndị ọcha na-akpọ ya bụ monkey nuts. Ije na-achọ groundnut ha ga-asị gị na ha enwere ya. Monkey nuts ọ bụ na mara ihe bụ monkey nut groundnut esiri esi mana ndị ọcha na-ata ya ndụ ya ka ndị si ka m mee this video ka m gosikwa gị ịkọta monkey nut ịchọ ebe ị ga-achọ ya a na-ele na Sainsbury, a na-ele ya na Asda, a na-elekwa ya na local farms. Ebe ahụ ka m nwa na like kali igote ya. Ndị ahụ na-adị a bit fresh, ọ dị as dry as ndị nka igote ya from all these big shops. Ihe ị ga-eme bụ ibu ụzọ nwunye mmiri ka ọ detugodi maka ọ na-adị very very dry. Ma ọ tego na package ịghọta andọ na-adị okpokwo, ọ na-asọgodo ezigbo ụsọ mana ị ga-eche ka mmiri baa ya arụ ọfụma. Ị ga-esiti aka ịghọta mgbe ụfọdụ at least 45 minutes ka m na-esi ya. Mgbanye mmiri rapịa ka o tutuo. Nke anwụ na-achacha ebe niile. Ọ dị m nnọọ ka ntawa groundnut emi isi kamịa. Ọ da akọbe m mana mgbe ọ kacha adị bụ oge gị ha na-akpọ ya oge autumn na winter gba nke ha kacha enwe ya n'obodo. Nrapịa ihe dịka 1 hour mpụta makwa n'obere. Ọ bụ na ịma nrapịa ka o sokwa ọfụma ịma na ị ga-esite ya ezigbo aka n'afọ na ọ dego mmiri. Nwunye ya n'ite nsa ya mmiri, nsachicha ya mmiri mbido siwe ya. Mana na groundnut esiri esi onwe ndị na-asị na ha achọ nke nnu dị mụ ha like nnu ọfụma maka na ọ dị very dry. Tupu nnu abaghị ma ọ na-afịa so nnada tinye ya nnukwute nnu ịghọta ọma ndị very salty mba ọ ga just dị sweet enough for ịmago ka ị ga-eji wee emechaa azụ ime otu esi amịcha azụ groundnut. Okay mgbanye ya mmiri ọfụma nje sikwasị ya n'ọkụ. Nri na-atọ ụtọ, ịkwakọba nri na-atọ ụtọ, irikwa na eri ụtọ. Nekọd n'afọ ka o si dị sikwasị ya n'ọkụ mechie ya. Ichetụ ka ọ gbọọ. And to be combined groundnut 50 naira. Hey, memories. Cheta mgbe pempe. Anyị na-aga lesson. Anyị na-ata groundnut n'ụzọ. Etufukwa na agbụgbọ ya n'ala biko kwa. Biko. Kuna fuko osi agba putu mgbe nene ya ka nnene mo ego mmepe ya ka ga-eti man mo ego bụ na ịta n'ofu na ngopụta ụfọdụ nkupe ya nene ọ dịbe dịka ego efu ihe ngwa unu ọ na-adị very dry so before mmiri abanye n'ime ọ na-afịarị ga-enwele ya ndidi wee sie ichi nwetala taste of nke ma mgbe pempe. Nrapịa ka ọ na-esikwa. Oyebe. Ịma ka ọ ga-esi imepe ya oluche elu. Ịhapụ oshitu oyego kita nwụzie ya. Ifufu ka o si wee chagharịa. Ọ na-achabụ ihe dịka ọcha ịghọta. Kita ọ chagharịgo na-acha oji. Otu a ka groundnut dị. Monkey nut a ya egokwe o. Bido tawa ya. Gwagodo m ihe iji ata monkey nut. Gwa m ihe iji ata groundnut mgbe pempe. Ọ ka na-adịkwa mma na groundnut. Mana ịchọkwa ịta ya otu ahụ jiri ya na-akpa nkata. Ịghọta neka nke na-esiri esi dị neka nke esi dị ọkwụ na afọ the huge difference. Ndị ọzọ na-ati otu ahụ ha just na-ati ya ọ na-atọ ha ụtọ ma lụzie ebe ọ bụ na nke a na-atọ ụtọ ma lụzie ka nke esi ga-adị. Try ya gwa m ihe ilo. Tinye comment gị na comment section, like kwala video, zisekwala ya ozi, share the video ka ọ gaa viral, ka ọ gaa ebe niile na aghọta. I got very grateful. Groundnut go mgbachicha ya ngafu ka ọ dị.
nke esi ga-adị n'aka ịcha n'afọ mba ka ntụgharị ya nke esi dị n'aka ịcha nke a na-esi dị n'aka nri n'afọ the little difference n'ime ha na-abụ yes mgbe pempe ka ị na-like iji weta groundnut gị amara m echegide m sị ọka bụ ihe mma na-adị mma isi ka nsị ọka komkom ịghọta enwere m ọka oshishi mana ọ na-atọkwa ụtọ nsị ọka komkom anụ a wele na-ata dị groundnut ọ na-atọ ezigbo ụtọ ụmụaka na-like kwa nweta n'ọka m shigoro eshi weta na groundnut m shigoro eshi na-atani anụnụ hey ihe ọ na-atọgodu try ya ịgwa m like ya ka ọ like ya ọ na-atọ ezigbo ụtọ ọkụ lute groundnut ọ na-atọ ezigbo ụtọ please like ya rụ na video share ya comment ya ọ bụ na ihe ikiri na like ya agadịkwa appreciative na like ya ala ya thank you so much anyị mekwa video ọzọ anyị ga-emekwa ka unu malụ tinye na notification bell unu on ka unu ma mgbe anyị ga-emelu excellent videos ọzọ kwa thank you so much bye bye